O nwere agba nwoke na-akpa na-adịghị mma. Onye a na-acha achọ n'ahụ nwa, o nwere ara, o nwere ike, ọ mara mma. Nwekwu height. Nwee height. Nwekwu ihe a na-achọ. Otu ihe mere ụmụ nwoke ji dị so mmeri ji dị mean, dị ezigbo mean. Gị si nwaanyị na ị na-alụ ya, o mere na-adị mma ikwe nwaanyị nkwa. Ikwere nkwa, aga m alụ gị, achụkwala nwoke. Gị echewokwa gị, gị na-akpaghara ya na-eche, gị na-akpaghara ya, gị ga-alụrụ onye ọzọ, ọ dịrị mma. Ọ ihe na-enukwa na mgbe ụfọdụ nke ọbụla atọ nta ga-apa ya, ọ dịghị anyị na-aza apa ya. O ụdị ihe a na-akọsị. Ele oge ị ga-eji lecha nwa chikere si echere gị na ị ga-alụ ya. Ya enwe obi ọcha niile chere gị, chegide. Na mgbe ọla ụdị chukwe gị, ọ nakwa gị den ebize niile nwa gị ga-alụ onye ọzọ. Echi gị si onye ahụ si gwa ebe na ọ gadere n'isi nwoke ahụ. Ọ gadere n'isi nwoke ahụ. Echizi nwoke ahụ na-adịzi gị na-eme gị. Wanyị ọzọ metere onwe ya. Ebe otu si baa abalị isi na studio. Biko, ụmụ nwoke ndị a na-ekwe nwaanyị nkwa. Iru nwoke na nwa ọchara ị na-aga gị ikwe nwaanyị nkwa na ị ga-alụ gị rawa nwatakịrị mmadụ buru hosel. Mgbe mmiri na-abịa mmiri ọkụ n'ọtụ ele ebe ị nọ. Bọọdụ ntakịrị mụrụ ya ọhụrụ mmiri na-asịa mmiri ọkụ mana otu bụ ebere ya. Where are you? Gị were nwa mmadụ na warawa lụkwa na ị ga-alụ nyere ime ka ọmụ nwa dosara gị ụlọ. Ọ dị adịghị isi ya wepụ. Ọ mere sọ enwebe ụmụ nwaanyị na-emesi ụmụ nwoke ike. Mmecha ka mbara ha bamasị mba ma hapụ ha biko o gwara ụmụ nwoke ndị na-akpọ nwaanyị obi. Ụmụ nwoke ndị a na-eme ụmụ nwoke ole na-ebere kala ha tiri. They are too much. They are many. Ruru 5 or 10. 20. Ewuchi mo. Ụmụ nwoke 20. Ọ dịkwa too much o. Ha atọwa ọgwụbe. Ha tagwara na ọ tụgafọrọ nụ. Ejiji ọna ọtọ na-abịa ọka n'afọ. Ọ tụgafọrọ ihe o ji date 20 guys ụwa. Nke first one bịara ọra si ya ọ chọrọ ịlụ. Ya enyekwa chịkwa ma ọ ga-awụ ọkụ. That's why God try again. Imo we say if you miss a love, you try again. You try second one, try third one, try fourth one, try fifth. But then on 20. Because the guy people will watch or will gossip center. Ele you chere. Ele advice you get on 191. Oh, they tell 20 men. Hey, break your heart here. Oh, what a great man do be. Oh, you know some who see that in fact how to look again. Here they can have the possess. Always spirit somebody, how no more okay. There was a phobia, a boom okay. I'll walk over Papa. You can advise you again 191. Who but okay the same go to why? Because the way all the available. Oh, what is the movie? Oh, what is the movie?